Oh no. Wapụ n'aka na-akpa, wapụ aka na-akpa. Oh. Gbuo reverse. Na-ebiakọdị side ebe dị nọ. Dị otu a. Biakọdị front. Gaa front. Mee ka ị gaji. Were fonu gị. Ị dị afọ ole? Adị m 41. 41 years. Otele Rosanna. Nne ka ga-amụli nwa. Amakwa m nwa bịa nka nwee ike ịmụ nwa maka chere were waya igwe were waya ọ na-asa m one by one wee na ele. Say no 41 years. Ị na-ahụ nsọ gị? Ele nke a na-akpọ ovum, ị ka na-ahụ ya? Iji ụmụ ole? Eji m ofu nwa. Aha gị biko? Ifunanya. Ifunanya onye? Obiezu. Ya? Obiezu. Obi onye? Na-ele m anya ahịa, ga na-ele conversation na ya, them you there. Na-ele m aja were anya kpụ ihe na conversation Chineke amaghị ọkụ hia. Ndo. Obi onye? Obiezu. Obiezu. Onye ebe? Abụ m onye Anambra. Ebe na Anambra? Oko. Nna gị ọ dị ndụ? Mba. Ewu, nna. Nna gị anwụrụ. Gịnị gburu nna gị? Just o nwere obere ahụ ọkụ. Nne gị gwanụ? Ọ dị ndụ. Mma gị ọ chọrọ akwa ịlụgharị di? Mba o. Ụmụnne gị ọ dị ole? Ụmụnne m dị 3. Ị gara ụlọ akwụkwọ asambodo? Ka ihe gụrụ? Public administration. Ebe i jere ụlọ akwụkwọ? Federal Polytechnic Oko. You said they're 41. Onwe bụ onye gịnị ya nọ now? Ka enwere onye gịnị ya nọ inye gị hotele small ị ga-ihu di? Mba, o nwekwa onye mụ na ya nọ. Ịlụbuola di? Mba. Ọnọdụ ịnọ n'ime ya mụọ nwa ọba ya egwuregwu ka ọwụba ịjọsụ nnọọ ọ na-emegide ya akụba ka ọba ya ikwe nkwa marriage ka ekwere gị atụwa gị ime? Mba, ọ bụghị ikwe nkwa. Anyị si mụ na ya na-ayị so anyị na-akparị n'amụ ịmalụgo just na-akparịkwa amụ dịtị na just kụbakwa onwe na ihe m ga-eme so nnekwu onye anya na-akparị amụ ọbụna gị na-akparị amụ na gị dị ime ele ihe mmiri ba na-akparị amụ enyi agbanwe ihe unu mere eji teke na eji eme ọnwa teke egesa na-akparị amụ. Anyị na-eme ihe arụrụ anyị na anyị na-eme ihe arụrụ anyị. Arụ ala Chineke agbaghị ọkụ kọwaa ya ọfụma. Anyị na-apịa ọkụ. Eleke wee pịa ọkụ. Anyị na-akwa iko bishọp onwe kekwara otu ọzọ m esikwu ya. Ọkụ o were amụ tii n'otele. Ọ ya ihe ga-emere m explain ọfụma gịsị ma na-akparị amụ onye ọbụla m na-akparịrị amụ nga ya teke mba n'iru ịpịa ọkụ otele ya mụọ nwa gịnị ka ị mụrụ? Nwa nwaanyị. The man ọ ka dị ndụ? Ọ dị ndụ o nweghị okwu gị maka ọlụlụ kemgbe mụtara nwa? Achọkwu m ịnụzi ya. Mba.
ị hapụkwara nwa gị nwaanyị ka ọ na-ahụ nne ya nke nwoke achọghị na-afụ nne ya oke gị kwechiri chọọzi ka nwa gị nwaanyị mata onye nne ya wụ na-ahụ nne ọ ma onye nne ya bụ nke nwoke na-adịwabu na-abịa afụ ya nọgide ọkwụsị ịbịa ọnụ nwaanyị kwụsị ịbịa so ma je tinyere ya nsogbu na bịa hapụ nne ya ị nwere mata ọdọ mba o ị nwere otele ọdọ mba ajị nọ gị na mkpala bụ akpụrụ ya akpụ adị m ahapụ ajị akpụrụ m ya akpụ ka m hụ eze gị bịa n'ụsọ ka m hụ eze bụ ihe ya bụ ihe ihe na-esi otu a ezi otu gị were ire na-emechi ya ozu ole akwụkwọ otele ọ dọọla gị mbụ amakwa m mba ama m ihe bụ akwụkwọ otele otele gị ọnụ ọla otu a yele m otu a na-ele m anya na ya mba ọ dọbeghị mbụ ara ọ gbaala gị mbụ hei mba o ị dị atamu atamu mba ị dị aṅụ amụ ana m aṅụbu mana ọnwụ nke nna m kịta ị dị aṅụ amụ ee ọṅụ amụ amụ how many minutes ka ị na-anọ n'ịṅụ amụ ana m anọchakwa 15 minutes 20 minutes otele rozada ka ị kpọrọ amụ nwoke ibe m n'ọnụ ga-aṅụwa ahụ na-atọ n'ụtọ Tell you there. Get to travel work him pay I don't know for how many minutes, 15 minutes, 10 minutes. Sit angry, man. Bishop, on a ton of ton. Eh, there are some people no, wash him out there. I'm on hella. I'm on hella in Abu no for 15 minutes, 20 minutes. Mba. Is no. That's what travel work him no for 15 minutes, 20 minutes. Tell you there, it's a smarty. Nga-eme gịnị? Eji anyụ. Ana m anyụ. Na-eme nche enyo, na-eti, chọọ ya n'aka nni, chọọ ya n'aka nni, chọọ ya n'aka ekpe. St. John umo, hey, ogbuo mo, chaka nsi eti. Nche enyo, ọ na-atọ m ụtọ, na-asị ya chọọ ya n'aka nni, chọọ ya n'aka nni, chọọ ya n'aka ekpe, chọọ ya n'aka ekpe. Hey, St. John umo, ogbuo